kwana me mana no love mwa. Ega ko kwana me mana no love mwa. Onya be chile. Ega ko kwana me mana na tro me love mwa. Ai na geresa no ri en Nigeria ya. Ego mgenye no love me ya kolambo. Ega ko kwana me mana no love mwa. Oira mana no. Ega ko kwana me mana no love mwa. Ama bezesele. Ega ko kwana me mana no love mwa. Ige no ri en Nigeria ya. Ego mgenye no love me ya kolambo. Ega ko kwana me mana na tro me love mwa. Na nanu ne. Ega ko kwana me mana na mi panaka o. Kama na mana ba ti dia ba kwana. Ega ko kwana me mana na tro me love mwa. Ishagama no ri en Nigeria ya. Ego mgenye no love me ya kolambo. Ega ko kwana me mana tro me love mwa. Awaka ngom ni. Ega ko kwana me mana tro me love mwa. Ijadule. Ega ko kwana me mana tro me love mwa. Ige no ri en Nigeria ya. Ego mgenye no love me ya kolambo. Otu nwa akịrị mara mma m jere kpọkana n'Ọnịcha reality studio gbakịrị nwanyị ọma mara akịrị kpọkara ebe m jere chikwu egwu akpọrọla m nwa akịrị ya dọ enyi m kpaba anya ndị amụ ndị mma na-agbakọma chele n'ebe m chiche n'ọgbọ anwarị mma nwanne m nwoke chi m onye regọkpa ojeri na onyere mma ihu na-acha nwa akịrị kpọkara Ọnịcha ha gbasọdọla ndị ego ebe obi na nwa na-eti ekekere ụwa biko anyekwanụ m oke erula m chiega kọkwana m mana na m ihe mkpanaka nwanne m ụmụ chiega kọkwana m mana dọrọlụ m lọvụ mgbalaga obi na gbarịwana chiega kọkwana m mana na m ihe mkpanaka krisanori ihe Nigeria ya ego m ga-enye n'ụlọvụ m ya kọla m ega kọkwana m mana dọrọlụ m lọvụ mma andịrị amanụle ega kọkwana m mana dọrọlụ m lọvụ mma ijelule ega kọkwana m mana dọrọlụ m lọvụ mma onye papa nyere ma nwanne dị ka chichie ike ndị ma na karịala ndị osochi egwa karịala n'ihe ọma mere n'ibe hụ ejilarịla ahụ mma o ekekere ụwa biko ka nyekwala ma ga-ado onye rime anya nwanne ya na-alụ nne chiega kọkwana m mana na ihe mkpanaka ndị mmana tọrọla m n'ọbụ m ma na-ezotọrọla m n'ọbụ mgbalaga chiega kọkwana m mana na ihe mkpanaka krisa n'ori ihe Nigeria ya ego m ga-enye n'ụlọ abụ ya kọla m ega kọkwana m mana tọrọla m n'ọbụ mma anne ega kọkwana m mana tọrọla m n'ọbụ mma amabezesele ega kọkwana m mana tọrọla m n'ọbụ mma alo ya n'ori ihe Nigeria ya ego m ga-enye n'ụlọ abụ ya kọla m ega kọkwana m mana tọrọla m n'ọbụ mma amala praktikwe ega kọkwana m mana tọrọla m n'ọbụ mma linga hime gba one ega kọkwana m mana tọrọla m n'ọbụ mma onye n'ori ihe Nigeria ya ego m ga-enye n'ụlọ abụ ya kọla m lakia egwa komra na mnyos chai amwe juwana women ada senta kidogo pending kona why baby oh killing me dayo araba go cry yo ori my go ferosi congo mama because na me no go tire negida yes ama alego chereda ono tula mana meja fo yo no nya tokumono senta kidogo pending kona why baby oh killing me dayo arabanko go cry yo ori my go ferosi congo mama because na me no go tire negida lewe no mi ojina sano mosa lewe no mi ojina sano mosa mana tumache ya wonene medanobi o medanobi anye mo anware mma eguzoro toto mama ni masu wetu goda mo nyara iye mo owa mo ije nwambada jerupu giri tugiri atana da nwambada alala iye mo owa mo
chim Chineke mere mma uru nwoke jini mana nwoke jela ajụlara Eji nwoke ọmịjụ nnara Nwoke jela ajụlara Johnson nwoke ọmịjụ nnara Nwoke jela ajụlara Kelechi nwoke ọmịjụ nnara Nwoke jela ajụlara John Bosco nwoke ọmịjụ nnara Nwoke jela ajụlara Nwoke na-ajụara nne ya Ya na ṅụma kenye ya nwaanyị Nwoke na-ajụ kenye ya nwaanyị Ya na ṅụma ke nwaanyị ya Nwaanyị ya nwekwanụ Ya ṅụma fikin bọtụ Kilimi dayo Arabanko Okrayo Ori my Oferose Congo Mama because na mindo Minokotaya Megida Kilimi by I am serious Kilimi so I am serious I am serious Kilimi Tolombo I am serious I'm with Joanna Senta go bending corner why baby oh killing me dayo Arabanko Okrayo Ori my Oferose Congo mama because na mindo Minokotaya Megida Ekwe belamwe abali churu ma ora Zulu ne mara na yoma mama juma no maluka bi o wannem Saidara mama kola ya chibo wanne anne ndi benne ya meleki Zulu ne mara na yoma mama juma no maluka bi o wannem ne mazo wa aga me labaro ne we Onya jola wanne ya Onya jola ne mo ya Onya jola na mo na Zulu ne mara na yoma chei achiko dinne Ozi switch eni ka wanne we choma joga no fobi ona be meje ni bennem Eni be na be meje ni bennem Hena me mango na be meje ni bennem Ya hena meje ni bennem Onya mazo wa ha bagare la gem Ofundele gonye formula Ine Alama no banalu Agami menelu wambole Injini manelu onye chega nye garela yamma Arejo yeliti se garela memma Chega nye garela yamma Yaga shila gidazo Nyoma Amwe Joanna Senta go bending corner why baby oh killing me dayo Arabanko Okrayo Ori my Oferose Congo mama because na mindo Minokotaya Megida Ishagama I don't care how you look at them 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 one time how you look at them I don't care how you look at them I don't get to fool how you look at them I don't care how you look at them I want to spoil how you look at them I don't care how you look at them I don't like it man I promise you say that I don't care.
trouble. Babu no be berelam. I don't care what no berelam. Oh yes, yama. Ezi nwanna maka n'ụwa. Ah eh, ya zo nwanne na ya. Ewu mo, ya zo nwanne na ya. Ukamana mala kwa diga makwa na manzo kono. Isagama. Ezi nwanna maka n'ụwa. Ah eh, ya zo nwanne na ya. Ewu mo, ya zo nwanne na ya. Ezi nwanna maka sanna marapanna. Ah eh, ya zo nwanne na ya. Ewu mo, ya zo nwanne na ya. Makwala ezi nwanna maka anna ona pamiri bongo. Onye wala leje nwanne ya enweghị ọkwa na onye eme leje ya Chukwueke echi dị ime bisi mana onye ọga mụnwe ya gasiela gị na leje nwanne gị anya maka ọgbagbo otu mbịa ndale ezi nwanna maka ụmụ owere marakwa nna ya azụ nwanne na ya ewu mo ya azụ nwanne na ya maka marakwa nna ya zo nwanne na ya ewu mo ya zo nwanne na ya chai nwanne dị ọkada onye nwanne maka ana ọ na-akpọnje ka ya o anaghị emesi eri ya nne m na ọgarịla gị mma nne Chukwueke nwanyị ọma mejere ụwa n'iberi mmeri ya Chukwueke nwanyị ọma meji aga asamma nwanyị ọma ndanne onye ọma meji aga ụwa n'ụwa ma yọla achịkwa m nyere aga kọkwala m mmeri ya Chukwueke nwanyị ọma meji aga ọ garịla gị mma onye nwere nwanne onye ahụ leje nwanne ya onye nwere nwanne onye ahụ leta nwanne ya leje nwanne gị anya ihu na echi dị ime onye manya ọ ga-amụ nwe dale ezi nwanna maka nne mụrụ ma mara gwa nna eji azụ nwanne na ya ewu ịgakọkwa na mmemana nna m ihe kpa n'aka ịgakọkwa na mmemana na tụrụ mmele ọbụ mwa ịnọrọ ihe nne jiri ya ya ego m ga-enye n'ụlọ ọbụ m ya kọla m ịgakọkwa na mmemana tụrụ mmele ọbụ mwa awaka mọrọ m n'ihu ịgakọkwa na mmemana tụrụ na mmele ọbụ mwa ijelule ịgakọkwa na mmemana tụrụ na mmele ọbụ mwa ihe nọrọ ihe nne jiri ya ya onye ga m ga-enye n'ụlọ ọbụ m ya kọla m onye ma agbara akụ lezie nne ya anya anya ewu enyi m ebe ịkpa ara akụ onye onego anya ewu onye gba agbara akụ lezie nne ya anya ewu ejikwa nne gị mapa m aka ndị nne m ama ogbe ezinụlọ ụmụ elu uwe onye jila nne ya arụ ọrụ onye ọbụla lezie nne ya anya anne bara urule eche amma m hụrụ anne m eji eji mara anne m eji asa m ahụ anne m eji enye m nri nwanne ajịkwa m yari anna kọkwala m nwanne kekere ụwa biko kagojiela m nne mụrụ mere onwe onye ri anne onwe werele esi onwe onye ri anne mụrụ ejema nkapụ nwanne mụrụ nwa eji marịa bụ nwanne mụrụ nwa Virginia eze biko kagojiela m nne mụrụ mere chikmis mata Chukwueke ọba ara kuleje nne ya anne ewu ihe ọba ara kuleje nne ya anne ewu ihe lejidosie onye ji na kuleje nne ya anya anne ewu ihe nne ewu ihe ụmụ owere anya marana anne ewu ihe ọha na eze ndị Igbo marajana anne ewu ihe Christian fada anya marana anne ewu ihe injinia Madura marana anne ewu ihe Ababa Nna Mixtape. Honorable Mrs. Ellis Peter Messi, US in
Mara ya ka na-emenye gbalam. Yari anna kokwala. Yari anna kokwalam o. Yari anna kokwalam o. Omunare na. Mama me. Ezine. Onwu gebune o. Onwu gebune o. Kaji ma miri o. Akwala mi nne mụrụ mene. Anne o, anne o, anne lelelelele. Anne o, Chineke goje nne mụrụ mene. Anne o, anne o, anne nne mụrụ mene. Chineke chọrọ nwa biko. Ka goje la mi nne mụrụ mene. Onye ma akpara kuleje nne ya. Anne wiyo. Ọkpa ara kuleje nne ya. Anne wiyo. Ọkpa ara kuleje nne ya. Anne wiyo. Yebuza nwa yebuza nne. Anne wiyo. Lady Helen Chukwueke, Chief Mrs. Lucy Njoko. Anne wiyo. Yezine Evelyn Emesi. Anne wiyo. Lele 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 lele. Lele lele lele. Newiyo. Newiyo. Mrs. Matilda Nwachukwu. Kale jene ganya. Mami. Makeji di ime o. Ndenne nwere ntụtụ jọ ndenne nwa ngwa hụrụ. Mrs. Patricia Chidiak. Ọkwagide chaba nga ọla kachara. Adezi ama. Iwezi nne. Asha nne gị na ọnwa ọsọ bụ ihe mere na ga-adịdarị. Ume wura mweji. Mshimaka. Elelelele. Elelelele. Elelele. Honorable Chief Mrs. Helen Bridget Messi. Yes, in it. Lolo Chinyere Kumaro. Would you just man leaving you? Ewo, Anyamarana. Anne wiyo. Any Manyamarana. Anne. When you get a name, Mrs. McClinda, what you? Mommy. Anne wiyo. Magarela Gemma. Anne wiyo. Shagama. Oja shimaro lamdo ya mwa. Na so ibi. Magoja webe beruku berekeshi bebe la kubaya. Ekwa sariba. Oja shimaro lamdo ya mwa. Ekwa ando rama. Shagama. Oja shimaro lamdo ya mwa. Eko yoroma. Chai. Oja shimeri la ya mwa. Ekwa yerima. Ajanta amata. Ewo. Yenyi mshima morema. Ofe bujo fe buje mene ni guafo. Marabana. Karimada. Akomano wale. Ijona chima jojo. Yebe beru bere keshi be yebe la kubaya. Aye. Ye kubina bolibana. Ichekiri chemwelu. Ichekiri chemwelu. Ichekiri chemwelu. Amada ngozoya. Chiferi choko. Kaba. Haritas. Onye shimara lando ya mba. Ekwa ando rama. Onye aso. Onye shimeri la ya mba. Ekwa yerima. Onye royeri. Onye royeri. Onye royeri. Abasoro meri. Kamando. Yebe moro shagam salli. Mane ro shoga salli. Chifuro kwache ga salli. Uwirani. Onye jidere sonyere ya koko. Yebe beru ngobere. Keshi peye la kuba. Mborema. Abojime. Chai. Onye shimara lando ya mba. Ekwa ando rama. Yariba. Injinia Samu Doboro. Onye shimara no yo ya mba. Eko yoroma. Kasi onye shimeri la ya mba. Ekwa yerima. Ishagama. Yinga betekiri. Akomano we jokla chimaji. Yime kwa honem. Anajari si bobro tilajo. Simpe. MD Kacha Group of Companies. Injidai Makachu. Yaga shekra la geda.
onye mega ya n'ụwa ya ji ajụkwu ka nwanne anụmeche ndụ ọgwụ agbasa gbọrịwara onye chi mara na ndụ ya mkpa lekwa ndụ ọsọle onye chi mara n'ụzọ ya mkpa lekwa ya ọma President Awaka Youth Association onye chi ga-erila anyị ya mkpa lekwa Proverb mekelekwanụ ya gachie ndeni bere bere mabo ndeni bere bere ndeni bere bere mabo ndeni bere bere ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere mabo ndeni bere bere mabo ndeni bere bere ine ndeni bere bere mabo ndeni bere bere ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere ndeje chọọchị ndeje mujeju ibiela na bande bere bere ndeni bere bere owere mara na ozugbo nde bere bere ngari obe ndeni bere bere owere mara na ozugbo nde bere bere wes ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere mabo ndeni bere bere mabo ndeni bere bere Awaka mụrụ m ne ndeni bere bere mabo ndeni bere bere otu baba ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere anyị ka nde bere bere mabo mama Regina nwenye omeri mmi sokwa nde bere mama Rege mama Dr. John Nnadi nwenye omeri mmi sokwa nde bere bere mama Justice Pascal Nnadi mejaga isokwa nde bere bere mama Rege le isokwa nde bere bere onye gbọdụrụ akparị mma nwanyị ọmarị mma isokwa nde bere bere lọlọ Regina Nnadi onye anya egwe aga isokwa nde bere bere nne ndekele nwanyị ọmarị mma isokwa nde bere bere ọnụda nne Sakletus Nnadi nwanyị ọmarị mma onye bere bere ma bo ndeni bere bere ma bo ndeni bere bere olekwuru olekwu ya tobiche ndeni bere bere ma bo ndeni bere bere ma bo chọọchị ndeje mujeju ụgbande bere bere na bana ndoma ndeje mujeju tai ụgbande bere bere Awaka nwanne o ndeni bere bere ma bo ndeni bere bere uda Awaka ndeni bere bere ma bo ndeni bere bere olekwuru olekwu ya chọọchị ndeje mujeju ụgbande bere bere ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere Professor Patrick Obede Nwachukwu isokwa nde bere bere mpeto isokwa nde bere bere Venus ọ ga-agba bọọlụ Chukwu eke papa Owerele isokwa nde bere bere Agnes Emeribe nwanyị ọmarị ma mejaga isokwa nde bere bere ụmụ Owerele ọgbanna mara n'osugbo bere ụmụele enyi ọgbanna mara n'osugbo nde bere bere iwu popu iwu bishọp daa anyị ma nde bere bere iwu kakisi iwu Christian modale anyị ma nde bere bere ma bo ndeni bere bere ma bo iwu misi Awaka nwe mmiri o ndeni bere bere ma bo ndeni bere bere o jiri mee ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere ma bo ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere yewo ndeni bere bere ma bo ndeni bere bere odi baba nne m ndeni bere bere ma bo ndeni bere bere agarịla gị mma ndeje chọọchị ndeje mujeju ụgbande bere bere papa Bernard Amadi ọ nde bere bere ma bo da nde bere bere enyi me ozugbo anya mara na ozugbo nde bere bere Owerele ozugbo anya mara na ndeni bere bere ndeje chọọchị na ndeje mujeju ọsọ nde bere bere ndeje chọọchị na ndeje mujeju ọsọ nde bere bere ndeni bere bere ma bo ndeni bere bere ndeni bere bere ma bo ejito ya ndeje garela no ndeje chọọchị ndeje mujeju ndeje mujeju ne ụgbande bere bere ndeje chọọchị ndeje mujeju ijena mo de bas bere bere Aisha Kilengoda o Sunday Kraja Chief Kelly Nwachukwu ọ na-abọtụ na reality kedị na logo reality mma nwanne ayon ya gachiela gị ala ajụ dọbọrọ nwanne ayon anụshiri m onye anya ndị mmadụ ekwurela ọnụ anụshiri m onye anya n'elu ụwa ndị mmadụ ekwurela ọnụ ụgwọ ka mma n'elu ụwa onye ụwa nọchi ọma
nyanya n'elu ụwa ndị mmanụ kwurela n'ụwa ọnụ ụgbọelu jọrọ n'elu ụwa Chineke na-anụ n'olu ọdịdịbụ m n'elu ụwa ebe Chineke Jizọs sara m okwu agbara Achịja sara m okwu Achị asokwu Achịgị chọwa zara dobe na weda achị asokwu Achị asokwu agbara m Chineke kere ụwa sakwara m okwu agbara m Sara m okwu Dola m ụbọ Adịeje yeze Chim chim da da Chimanya obale onye ka mma na-azụ werekwala nkachi fụwaji oyigbo agbawo dikiza agbalịa ya ụba na nweze jamaica jako omega kuro we shall walk ụba nọkwa mmanya nuwe nya fonu makụma dị nwanne m abụọ me aha ma kwụsị agbakwanụ nwocham na ya nwocham dị aza kọl ụba na nweze iri ndụda anụrụ m chaga ahụ na oweji olo enyi m chima riri njuwe eriganye dị mma mịga ka ọnụ ndị ahụ chama ahụ na na pigman onye je pusa ọpọman virus o ga ri yodo late ko bru ko baje obasaroba aja soku sakwala mo gbara photocopy ya ti ya peje yenye moja do pala ya megabit aga chiga kweje nelo ayamma Useti Chimda Sakwala mokwa akwara enye me lola mabuche gamyo ede tuanja na tume nde tukazam kiri me gaga because onye achi apa ya nwe dojema oba dojema ochu nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwewe ọsọ enyi manụ kwa nwanye nnuwe afọ numakụma nwochi arachagoba na nweze onye si arachaga m na psychiatric street aracha onye na VGC ọrị possible oloda elo wawala maghara anabamana makegaga Ababa Nna from chencheme mara na ba ngwa ye gemene ara ga chamanu on behalf of me na mabodo no ebe no weapon fashion against Obana nweze shall ever prosper okweji che usente na miri marugo na taruga ro Chineke sakwala mokwa gbara reply ya lam text message menye reply ya later onye re ma jidike na musafu ya kwa ande chama nwuna nno na ga nwu on behalf of me aja ga ahia na aja makwa ade emana china so sakwala mokwa na salamu kwa ya ga salamu kwa ayamma kwa Obana nweze nwafa waka achija salamu kwa eze sakwala mo babu ebutima nna mi nde chuga mene ndo anya kwelu usetie elo wa kumbu ngogele ikadra kaja
Emmanuel Mugo ji nne m achị eme na ga-eze ime ihe gụrụ gịnị eji amụ eze amụ megabit sọmampịa wọl kụrụwa achị atamana m okumo mee na m ihere m mma Chineke gozie gbanụ ndị goziga gị mana chi na-asụ achị eji asara m gwakwara m chim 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 da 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 Chimo takwara m ụgwọ yeah, we touch now the anointed and do my other way they know how. overall kuma mega jinjama Onya Ababa Nna yola South Africa. ubale omenege ine olololo Ababa Nna le egwu meturu goda nejulo agaga nyela Chọkwa bojanu kwata nkwabaje na di waya. O ine obana weze die. Onye yeji ya kweje juja dole. Ubana wedele. Ati asogbu ha. enyi melele anu nwite ji ya bonye ọkọ gbamozomozo chọọ kada Mmanụ ụyọ ịkajira kaja. Ọcha bringing the gap between government and grassroots. Ya wụ mmanụ ụyọ. Chisa anyị dị nkwe. Iko na ube. one good turn deserves another His back. Royal Highness. Ubana nweze mebe mara chima Eze Sir Dr. Oshimiri Dennis David Osagwe Shikoche Second of egwu meturugo onye Zemeka. joko were ndobe satoba Ọwa akụkụ. Ababa Nna cheche masatu jikwu egwu umi igbochi mbịa kele atụmba aja ya echimi ọtụmba aja ya echimi ọkwa ya chọba na nweze bịa ajadola masatue Igbo nuzi jabakọma. Àwọn ìjà bàbá ní ibi adọ́lá sán. Ubale nwa mama ibi adọ́ kwalije. onye ọcha esuso m ọnụ obi amasị m machụba na nweze bịa dọkwala onye m ji chee ụba na nweze da egbume lele o. Onye ji mere eze chi eme na ya eze na agaghị ego. ọbana kụcha n'ụbọcha ngwabaje na dị nwa ya achị eje meze achị aka onye ọnyakọ ya chimgbọrịma sọda megabit ndịrị mma Onye ya ati ya kweje. Onye ya ati ya kweje. Enyi m chikuja dụla ya. Ababa Nna m abalị ịtọ. bịa do na Johannesburg ebe ka nna aka bịa nwe obedi nne m Chairman ọgba Federation Union na South Africa obedi nwa ọgba ọ karịla gị mma ndị chememe aka ọnụ merie nyere mma ikwu metụrụ Tonga Southway. Ababa Nna ji m ekele. Ọhaneze ndị Igbo agbakọma na Pretoria kele n'ụba na Ngweze bịa dọla. onye ọcha na onye ntị a na ndị ka n'aka na ndị satọ chemehe bịala ebumetu Oluchi m nyere m achịkwanụ m onye anana m ya. Oluchi m nyere m ụbale chi onye mere na m uro. enyi m ngụmasị egwu m ndị mma na agbamada ndị ọcha agbama ndị Igbo gbaga egwu meda Ọhamadike. Ababa Nna Chima ekele gị na Groma. Ojofọ Pretoria. Nwa wezele. Chineke onye mere eze cheme na ya eze. onye iro ọjọọ na-eme na nkịtị ọ na-eme na nkịtị ọ na-eme
mekwa nọ na onye ya ji ya kwenye n'elu ụwa ụba na wete suja nụla ya chibu vitalisi nne m chibu vitalisi ọnụwa nwafeze lukwu kanaka omena na mbọkọle dịka kwara aka shan na hụ na chụba na nweze weze Igbo obi asatọ mma mmanụ zero na dobe ya si Ababa Nna mahịarị mma ọkwa mba eji achị olu ọ ga-enweta nka ga-enweta nka anwa kalaba kelere kelele obe ke nwe obi ama amị mma mekpochi ọchị mbịa mama anyị akwụrụla gboo ịhụ na abanye n'ijide gịrị gịtụkwule bọọlụ ịdụrụ ga agbama ntị soro omenala ejere m kalaba jedonga nwanne m ajanye ga hụ anyị jee mi aka ọnụ anya m iche aka ọnụ na-achị ejila anya laba n'ụyọ ya enyi m ya acha abọọla chigafu ara m eji ma nwa kalaba ma nwa gbọbịarị mma machi ya good morning ya chụba mesere mesere ụbale mesere ya ekele m daa machi ya good morning ya chi mi mesere o kwegala m ekele obi amagbuo m daa mekpochi ọka ganyere nwe ụbama ya ga ya machi ya good morning ya chi mi mesere Ababa Nna nwoke ọma mesere machi ya good morning ya chi mi mesere olu ọwụkwa ekele nwo ọmkpa nwa eji ekpe ụba na nwa eze chi amamo ma nwa bụ ọbịarị mma ya wụ nwa kalabo machi ya good morning ya chi mi mesere ụba na nwa eze tie ka nwa m ịmarakwala ihe gbara ụba ịmara n'anya ọkọwara ebe ka anyị ebe m shiri bịa isi m mesere ishuba mesere ebikwa nna m aka ebi akpala m ihe aka isi m mesere nwanne m Ababa m ahụkwa ekele m ya ji m mesere obi adọgbo m nwachi m mesere ama m chọwa ekele ọkwa mba gị achị n'olu mesere atigi mesere Ibola chida nwachi gị mesere megale mesere kama gwala nye jiru gọnụ da gwana nweze ma gọma wọrị Kenny Samadi nne m mesere ikraka mesere ụbale ajego onye nyere Alex Onyewuchi AO Ventures ọkwa mbachi gakwa olu ọgwasị gị mesere ga kọrọ m ọnụ gbakwa ntị ma chọrọ ịkụ gị ngachụba na nweze chama n'okwu bekee ọma sụrụ bekee kacha Ababa Nna ụba na nweze ma ụla aka nwaanyị ji ogbe bekee nwụọ kele gụba na nweze ọchị mesere yashimi mesere ubale mesere Ababa Nna mesere bebuda ngokoma aboyi be mesere ebube dike mesere chindi ejogu nne mesere ekraka the chief lecturer wana sachinde ejogu ebube dike mesere ubana wede die jowo kwekele Ibedu na no were ndo, enwere ndo were bụ agayari.
ụmụ were ndị chimereze ndị chimereze ndị jije njikere ọwụ ndị Ababa Nna ndị eji eri efere nyọma na anya gbara ndụ ọ na-bụ chi owere ndị chimereze ndị eji akpọ n'ote karaka Ababa Nna ndị chimereze bụ na mesara anyị Prince Lemia Kakemi nne m ọmajozo hale ọmajozo amụrụ adakọshi izokwa ndị owere oji akụkọ chifu jeri jukwu eke nwoke ọma nwejagaba ọhamadike jago azari ọhamadike bụ ọ kachara kacha ya lọlọ ya mara mmabarịta tine lotukwu eje oji emeda aya mmakwa eji ebe oboroko akụkpa na ọkpọda akụkpa gọmbi fudu na ndị eji amega ka ọnọ mega nje iya barịta tochukwu kemekọla ma wele ka ego omegole Ababa Nna ji m ekele gị iji abụ oboroko onye Igbo na-eme na nketa ife ji na-ejego ya iwu pila osi nwa ọdịda owe adịghị eji makwala onye di ya bọrọ n'elu ma di ya narara m ọya aluminium ịkachara akacha Emeka Chukwu ekele Emeka Chukwu ekele
Onya Ababa Nna Anna kukucha mpodu ubiomoni ya nakuja ya bam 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 alakadis useti cha sete mama nyoma support me ya shepa kesha Chidera no Mwambenta kona Acheje nyeza cheje nyako shaye nyoba obade Wangu tongi sapsanoda baba nakapalaba ayamada Achiki bona Shiko popa Bam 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 MD Mike Yari ma Onyo ne yachi ya kwa yachi Ogari la fasta Omra kwa Useti Onya Ababa Nna zapati Ekraka Chidera no desigo Obane Chidera no desigo Ababa Nna kapala Repala Sila giga mwa oniro neme moya ya di fonde no sabodo ya wote mo akaga promotion comrade nnem ono na zema na the time we Ababa Nna chimekelege na kuma chacha kunye oli ko bada ayamu comrade tukweleka Lloyd, House of Assembly aspirant. Jealousy, can't Supagide chicken, oh, I am my chicken, so I'm when you know Yamashia, I asked for the Buddha for Kopru Kovache. After all, my Jesus Hammer and the brother frankincense. So, you know Yabushia, which you would read. Philanthropist in the maximum.
menyere na nne di ya nọ n'ụlọ ụrala isi mgbọrị menyere nwa okpukpe menyere na ha nọchie menyere na nne di ya nọ n'ụlọ ụrala menyere na nungwe ogwugwe ke menyere na nwa nọchike ke menyere na onya baba nna ashim ụrala menyere na nungwe ogwugwu daa ke menyere na chibuze eze hụnna menyere na oziko nwoke ọma chike ụrala kama endari nwanda menyere na nne di ya nọ n'ụlọ ụrala menyere na nne di ya nọ n'ụlọ ụrala emejiri onye ghara ibe majọ n'orieta shika hara nakwụ ọfọmoji kraye ọkwụ obrenya nwụ ya nwakwa chasọbamije agụmanyị omenne ji ike hara nakwụ menye na nwa ogbugwe menyere na nwa nọchike ya menyere na danne di ya nọ n'ụlọ shimala gị na menyere nwa ogbugwe ga menyere nwa nọchike ga menyere ụmụ were anyị bịa US ụrala ụbale menyere nwa okpukpe enda mmadụ ozegbu menyere na nne di ya nọ n'ụlọ ụrala sande nne m ka pola menyere na nwa nọchie enwa wakakra menyere na nne di ya nọ n'ụlọ ụrala gị na menye na nụwa ogwugwe ga-emenye na nwa nọchike eme nwaanyị ke mere ibe ya na-ele ụwa ọnọchiawa onye buru ụzọ hụ nna onye buru ụzọ ya gbagburu onwe ya n'ọsọ kweka chi gị buru ụzọ kwejio achị gị buru ụzọ tinye arịla gị mma ezenyekwala m oge erula m nne ezenyekwala m oge erula m nne ajeje mezele ajeje nyakule onye ma vitalis nne m vitalis achọlanụ ọ garịla gị mma mbakwe nne m kalecha mba eziwa ya mma emenye na anụ vitalis daa ụrala menyere nwa okpukpe ndale menyere na nne di ya nọ n'ụlọ ụrala okeruo okerue karịa okerue akarịa bunga ebulebụda chimekwela na okeru maka ya dụ maka ndị mmanụ he karịa ya gị promoto shọrị mma geji n'ụkwụ cha ga-ekwurere onye ya ji ya kwuo ụba na nwa eze ụja kpụkwala ya chifimanelu ga ọjị nne m omemmaka were achị ma ọ garịla gị mma nwa ji mere ezele ekelela ngị nagọrọma nwa ji mere eze nwa were anyị ya chi ma ọ garịla gị mma ọzọ agbamije agụmanyị onye nwe nne ji eji anyị kọrọ ya menyere na nungwe ogwugwe gatia na nwa nọchike gatia na kolesa furu nne m juru ala kama menyere nwa okpukpe kamakwala menyere nwa okpukpe ụfọdụ hụba na mweze beri ma nwa fibụda jeje na nne di ya nọ n'ụlọ ụrala ngele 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 nda menyere na nne di ya ose fọze ga-abụrụ mmiri menyere nwa okpukpe menyere na nwa nọchie menyere na nne di ya nọ n'ụlọ ụrala urala urala ụrala urala mụba na nweze tie ụrala ụrala fredi chukwu nwoke ọma nne m lee ụrala ụrala onye iro na-eme na nkịdị ụrala ụrala chuyara makwa na ụba na nweze meberi mama ụrala urere makwa nwa nweze meberi mama ya machila ka ngwa n'oge ife m ga-emenụ ka ọ bụrụ na anyị ga-akpọnụ ụrala urala onye ọbụla wetola ma anya anyị m
Ababa Nna diganya choga ke ya Mega beat choga ke ya no Urala makwala chigola bambandandala. Onya mola mama guye no nyoma jura na makwala Okerula makanelo wa jonu ne karela yada Urala makwala chigola urala. Jurala yala bam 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 Ngemene na nugo kukwe Ngemene na wano jide Ngemene na no dande ya dada Ayam makwala dada baba. Chai Jumbo my son Yem di leo school Asimi aje bangwa Obanje Akola kikiru kagaza, akola kikolese gaza, akola kifanye gaza, onyo la zamake wanya. Akola no kikiru gaza no Akola kijovita gaza no Akola kijoncha gaza onyo la zamake wanya Achia wotu onyo la zamake wanya. What is your name? My name is Ababa Nna, the Vice Chancellor. Onyekachi. Ine. Obakwano. Atamonye nemle. Watanki lonya doraka shibuya Onye zaga kwana yaza kwa kenne na nna goro ya Onye zaga kwana yaza kwa kenne na nna goro yo Onye zaga kwana yaza kwa kenne na nna goro ya Ogoba jibu wankeda Onye zaga kwana yaza kenne na nna goro ya Chianga today Ike brokane Medie mabo mago Ubana mwede mebeli mao The singer Amamamu akwara nwa gonu ya dure na honna Amamamu akwara nwa gonu ya dure na marano Adure togala tocha nwe asukulu aleko Adure togala tocha nwe asukulu aleko Ajadulo techi mambo mamam Anijele adure asukulu ya ebona koka kokwo Anyedola asukulu choga na dure ajejila Mambo mama Anyebo nwa asukulu jono ya jojo Anyebo nwa asukulu jono ya dure ya chema Anyebo nwa asukulu jono ya dure ya chema Asukulu sim adura banwe pala imarana Obale adura banwe pala imarana Ababa Nna hona jadure zake sabela ubulaka Obale adure zake sabela ubulaka Onye zaga pana yaza kwa C-A-S-H cash. Yawonene. Owo. Ega maka. Moja keku owo. Asi moja mwemba owo. Moja kaka yomo. Money answered all things. Abon soka prata. Kaka big meeting Obale. Onya Ababa Nna hayara Buya. They want to take a first and this bracket Now na check
elo wanye biara n'ime ya na ona shega maka gibare gonelo wanye nyime galo wanyere marista chizo chinere gibare gonelo wache gaba motore mo operation no ya kreka kempise gabara kashigo kepilo yokam andis meto chana gabara kashigo mo keje masukulu ke kacha mo lamlo keda Lolo shine mada Oja kumwemba umowere choja kumwemba Onye jichenji yefana wane yaka Elo wanye nana tumenwa Oja kubana mweze mwafe budebeni Mababa na chiko jape Oja kumwemba Oke kwa liku mwanye gabu maketale Isheko keburo Yache mpache bose huna Acho kwa mha Prince na nyamweka Ayam operation no kaka Mega bitu umajom kufe man Yes now yes Jump just jump Come on wafe budane Come on komale macha baba ndekile Nevi komodo nem juwe logaze Mwafe kujo karako garela Onye jitenje kere kere Oje nyero benyaka Oje ateno mwaka Oje lea nde mwene na nde mwena Nevi komodo juwe logaze Officer in charge NNS Jubilee Akwai Koropas Wakanyo wako Japono sekanaka Ya wanya Jerusalem candidate ya JP Babili Koma donne matine kemena geze Ababa Nna kwela gukuru la gene umeneji da Omoda wakani Koma donne mwa onyeri ageda Ije nyero benyako Ija tene na wakanyaka Nogarela gema Echeke neshuda chafone shimboda Yeji mwana makanelo wame Oja kwekwa Ababa Nna chioja kwekwa Onye jiakotega umwemba Obana mweze Abejita Kaja Ndajudu wangazi Principal Lomboka Nage Mane College Nowere Ndajudu gaze Owane akomodo Ya wanyo maremo Mrs. Perpetua gaze Pepsi Oja kumwembe Oja kumwembe English teacher Andi kwele shege hewa yesi Ayoroba shege Uda Hausa shege Kudi aikeo na mnanapa Ndi go shege Ija kwa no seka naka Oja kumeka kono ya Alakadis Wayo wijeda Oja kumwembe Bus stop Nne mache mogare lage mwewe Mwafaza lebeluwe Bus stop kanaka Oja kono se kanaka Oja lino yarema Tai Solo music investment Ebo maketa kajra Aishima ya komigirigi Ya lolo ya mare mama Lady Anna Fribu Lolo pasole kaja Lolo roko Kinjama Pasolo swage man
ganya nne gị mkpa ọnwa fiso kaja kaja oji anyị aka ọnụ mama sweet mother oh ngenanya ezinne mama onyedibanye kanene kwalamo ezinne rokuma onye nwe ukuru ala yenkele onye rimanye kanene kwalamo wa yes I love my mother I am yes I love my mama yeah Mama Ababa Nna Mrs. Eugenia Mom oh mama onye kachako mama rachia ezinne onye juru nene n'ụwa onye ejula ihe niile o ezinne ma abalo agamakole arole ezinne Chief Mrs. Maka Chukweke agụmanyị one of us aba ya gaje lage mom the mom oh no mama maga bebe ngiyere ma aga mazuru mama moto aga mama na yoyore mama mama geje pogodo mama jesia no ga nata mama gesia munne demma oh mama me ga me lady ne manya oh I am okwe unada mama Victoria Opara oje sila mo 400 roka Ababa na kuma no mekere mo Biggie star eje she be just small star bad Biggie star akata ke na big star Una bonna bi na star de papa o woni jere ma ai Ababa Nna
manya horo kakanaka anyị ji anya họrọ cheki ye balance ya Ababa Nna Marana ochudo 1+1 ajimagwa ndị Imo jeji manya horo kakanaka ọtụtụ mati na gbasa onye ọma agadaga sekọndụ ka ebe kuku achimekele gị na gụrụma ọ garịla gị mma onye nwere mmadụ onye jeri meche nwanne agadaga second of emeku onye jeri meche ụmụnne the Andy Benne, the Andy local government team. Oh, where would I say no? He shall be one with you. Just for an yes, come here. Auntie Mogari like a Magadaga biggie star. Biggie star. How I wonder what you are. How I wonder what you are. Up above that was so high. Up in the sky. Like a diamond in the sky, big star. How I wonder, how I wonder. You know, now central to the Koto. Now, Binyama. Good morning, Nigeria. Dina wanya chabolo, overelewe, okia chabola, mwa achabola, uko chupanya chabola, so uko baebela, chabola. Salad. Enya chabola so. Owa guza gupono. Ine. Ubana mweze chonyeda manadema. Patola mentoro babe. Ubana mweze bere roha. Onye ji yaboro so. Chief Wakibia. Chabola onye romelu male hona yanyi mawa chabola oko wa hetiela chabola wala ni dije na bola da chabola kama kajuru chabola aguta gopone chabola pasolo mi
music kachara kacha. Ayahonde, speaker of Imo State Marketing Network, as far as the Vice Chancellor. Imo State, Leno roundabout to the shop right there. Lebanu Geno, Namrake was swear. Come before Janono. Ndalia Chabola Meze. Imama Nike. Mama K. Wafona Zekaraka. Goja Poromote Karaka. Mama K. Ochayabe. Mama K. Mama Kele, Oja Poppy, Ubana Mese Chimekelegi. Oh, when it didn't be Rangaketa. Ya Doroche, Kinya, Papa, Jim Getoreto. Mama, the Mama Kesa. Ebela Mina Pocket, him. Imaranaba. Mako number 1. I will calculate on the children. Ababa Nna Chimekelegi. One night a change of what's a karaka. One night a man at the time. Chida Ababa Nna Chimekelegi. Oh, Garilla Gimmo. Oh, yeah. Borob. Abusa kupono. Twinkle, twinkle, little star. How I wonder what you are. Mr. Nyebuchi Sunday. Ekajara kaja. Ababa Nna, the Vice Chancellor. Oye kacha. Amam kemo. Amam keme. Amam keme otu body. Amam kemo. Amam keme. Amam keme otu body. Amam kemo. China. Amam keme. Amam kemo. Amam besho kwenga. Kwa amam extension. Yokwa. Amam kemo. Amam keme. I wish I was hey, people are not good for the Java Motu, for the people America, people are London, they just was they just rap banks, the Bagamotu, I'm up to 2 bunches I won't give sour. I think General Manager, Ababa Nna
Mega beat, scratch my deal, scratch. Unu gana mkembe Sara yo kumende Okukume chibike Niga na chane faye Dennis Master Daro hip-hop Lucky David Nnem Daro You gotta shine Shine Shine, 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 shine I bet it I'm making David in them. You gotta shine like my commander, Jimmy, Jimmy, The MD Youth Ventures. I can name my Italian wares. Yenda jejenye, mota jejenye, mwanya jejenye, uma jejenye, alabekele, ashima jejenye. Yenyaga chubu wajuba chigabu kimu ayamano. Amankemo, amankemo, chuba chigabu. Akajaja japa ono mano. Kumele. Okay, what is la Gracia? I know in China. Oh, Texas. Oja go se crack. Chai. Eji se ji anyi okuoka. Ogi dem te ga o. Makonya ri lu ko ala ekeji lo ne fu okoro. Mega beat na true. Na true. Dodo tilaso, somiaso, duyedu, waniyewe. Dodo tilaso, somiaso, duyedu, waniyewe. Soso family do, somiaso, duyedu, waniyewe. Urege mate makola na koko. You must stay here. Anuge mate makola na koko. I am man. Elo wa one by one. Ubana mweze au monya waka mwafe buda waka ndeja doka karaka mamtogo mama me boro mi je mobere boli chuni jawakanye ebanye jeme na hanna no anya dolobere ndekwa yebidugbe Ubana mweze Mwebe no meti golu Fada bamatie Jonya kugaya Shakara Abasalo bere Fada boma mubana mweze Kabia mwam Ulugo Imwe rorulema Aga menye nagaka Ige sonde kwa yanye Akushela gukwe Machia Adula makwaya ye Mawichinde kwa yanye Mahu kwa ya master ye Mahu kwa ya mistress Nigerian immigration Mwabo mubana mweze biala International passport Pia teblo Anyega kulilu gukwe Gila budwa Eshi
ga-abịa ga-ewe akwụkwọ ukwe ịnụkwala we akwụkwọ ukwe na bayre je edu ukwe abịaduola m nwecha nwa ga-akụzila anyị ukwe masakicha akwụkwọ nwecha anyị ga-echi asa ọfa ebido ebe egwushi ibiri ọ ebe egwushi ibedo ikwumegbu gịchi asa ọfa bido ị nwere na egwu agụ nwecha anyị dodo tilasọ Chief Pascal man of four. One family no dey. One chinemere. One yo mega nelo wa chi ya we je wa your son. Anya bidukwe. Do di la re pi la so fa mi re do di. Operator no oya kereka mega vidi check yenu Nde baye bidukwe ni obere anyị nde besi ebido ọnwụ eji ekwe iwere mbụ onye nche nwekwaghị ihe m na ya nde supra na-ewero inwe nọmba onye nke nweghị ihe m na-arịọ inwe nọmba onye nke nweghị ihe m na-arịọ n'ebitari ka ihe nro na-eme ka ụba na nweze ma buru dodo di lasọ fami redo di chief chalistic chukwu Paulinus Udokporo anyị ahụkwa ya masta ye Ngami achọla ọnụ ọhụkwakwa ya mistress anyị ọgọsị nekwanụ ya dochi nne m ndekwa ya lee anụ weli ala olu ele dị nwe n'anya ebe anyị jeri nyere ma shawa olu ji nyere ụba na nwete chigo ya na ngale dodo kila zaba onye ji mere fari ya kele Chineke kekwe onye ji aka onye dodo onye dodo di lasọ Managing Director CEO Goat Hunters Tiago Resort Ibanye Jerry Ame Ariel Ani Dweba Ani Dodo Ani Nenitiki Ani La Ani Sofa Miledo Moro Chagama oya gbapụ ọgwụ ebe niile na ihe dị mma jikwara ime mmo na mara ka ewu swe kọmpi foji akpụkpọ ama mụ chai anyere mmarị mma ịma ashila ga-enweta chemara chagi onye kara
na nweze magazi o were anyị nwere obilobi ọkazi Imo steeti anyị ndabata akpọ ya akpọ ibi Ashofen Robert ebichie ya title Justice Pascal Lade, the Chief Judge of the state. Number one named Pascal. Ndale, Chief Judge. On duty or not duty, Ababa go. Chief Judge, Chief Judge, name Chegaraka. Mama, we give you back on Nasarawa. Onye 60 years ojeje Malaysia oji amala ya nọ ebe ụyọ zụrụ mechi mega nje a fool at 40 is very stupid. Check your playa. Oh, yeah, you grow well. Are you hearing me? CASH. Then you can play. A fool at 40 is a fool forever. Permanent staff. Malaysia oji amala ya no ebo your information Ikraka wana to ekeli be ya betie ine akipa kwa na gari o leji wa fomba na gari kwa na kebe na Oga malele wakosi Ntirie materi shoje wentiwe Ya ntirie ntiri shoje wentiwe Okay Aye Nedie Yune Wane Chukwe Mekaloy Areko kama nokoro Imo State House of Assembly Were not Arako kama nokoro Pia Lode Ibe giba mamboy Chukwa mwa mamboy Mucho mafisa u Chukwa mwocho mayada Uje ma Amerika Ndeje ma Malaysia Ndeje ma Gawa shiri Wiga ma ano kashi Anuma hakeda
kono Leo Obi Akukacha mano kono be Akukacha mama da Yebe jere chano mahaki Akule kota kwa mahaki Abia dononche na bobi Makija kwese karaka mkacha Hatia nagaki Live and let live I am my Son of Chris Webute I'm not cracker Why? You're chilling in the episode. Come on. Why worry? Why worry? Obana mweze jikere listen Jeme bali ogba Aduna me bali ogba Ebe mna mega kono Tuko jofo Bali ogba intake Mawa kerere ma Eba na me kwa kono Duro tuyele mo Ya duro tubenyo ya Yes, he was staring at me I was late. Yagorasu ye nyomo, chingoro kwano me nyoya. Mwa elepa mama nyo obana mweze medima. Mako mama ne mwoko, yoba mwa darem. Obana mweze medie. Mwa ilema na mo, kolega mo. Mwa ijanye lega mo, kolega mo. Anyala fuda. Na mana ye gamo Aje gapa no mana Ole gamo Anya la fuda Ma bono wanda baba na chema joya Ya shaya wadakwe Andako wanyo marema Aya lo furumo Mano fuburo ya Ya wake papa kariye Akari akwa kebe muna Fana kwa diocha Oburi tunotuo Adakule adako mwanyo marema Amagi gebi Ani gebi nutu Mama na mebu Mama na mebu mwanyo marema Dako kaba na mebu Yabi kwa sama kemuna Ojeme nutu jomo Ya chala mochie Awe me mpebrele Ubane mwezi tima Ube mnyejilo kumbo Akoru egeruo Umune jine Ayamu Nijalo Ayamu Ayamu Olegamo Ole manamo Anyala fuda Wega pamala Olegamo Yale me joke me
Baba
ya bụrụ nyọma na ya gbara n'oge ọcha ya ma ga-amarịrị solibegwen oji kasi nwe mba oji akpa ekwo oji akpa aka ya n'ọba na nwege metie aja ka onye onye ọkụ ya nwaanyị aka onye okiga ihe ya ụba na nweta ka m dọdị gbe ololo mega biti chi mana mekwuta ọba na nweze ma kparị ma yo ya n'ugbo ndị were anya oze doro doro ndị gara aga doro kuchi ụkwa ndị jego ndị gbankwu ebe a mega big push ma dị truck ala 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 nwayọ wijele ego jara eme ma na-ejibe edie na majo mano de chege no chawa jojo bana weje chala krimowo kudi kate ona CAA oh ala la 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 laga meje no oge na mana mo oni deje garala ego nde wike ndae o baba ama amgele no le ka meji ne kie inewe da barista kido kile kame ya kashe magali da mo bana weje je mi akono doro onye ya adịla agbeje jụjarụla ya n'uwe na-ejilejie agaji nwe abala dị mma o agaji nwe ọkọma dị mma agaji m ekele gị ọ garịla gị mma philanthropist by nature na-eji ewe agaji gara aga agaji ọ garịla gị mma Ababa Nna ji m ekele gị nwafe abala kara aka o ji achị na ntụ ya aka o ji che nke krekre doro kuche motiani kaleko olololo mi de meta ngafe mondo wani kali tomati no mega cheta oti amuna ni suga mbele CAA chowo ega bakara mi she Honorable Victor Assams, special advisor to Senate on special duties. Opa roadside. One fugiri in the gate. Attempt to never, attempt to walk on Maria, Baba Nabuja, Asanta Poro Pegam, Asanta Branera Pegam, Assam Soga Relagem. Ocha Baba Nayaga, what the most and Mehamanashi, Oka Koromwe was Sotoroyoto. Onye nwere gị nwere ya philanthropy Assam Soga onye dịkwa gị jikwanyere ma enimi chịkọ gaga jilago achị mojo jagbo nwayọ wido Asante shogarịla gị mma ndị zuru etochana sinetọ kpọwe agụba gwo na agadi agwa dịkwa anyị mkpa na abalị agadlebe adannego wuli mbale n'ezie ọhụ special manager Ọlụẹ̀lọ̀ nwa àkàlẹ̀. Àbàsó kèéjì gbogbo. Ẹwọ̀ wọ́n yóò wí pé ó kú nípa wọn fẹ́fẹ́ tèjì ẹjẹ́jì ẹgbẹ̀rọ̀ Chineke ko ṣe lágbà bó ṣe lágbà. Doro. Ndị gara aga. Doro kuchi ụkwụ ndị jego. Ndị gbankwe ebe
ejere mkpụrụ mmiri ga-enye nwa ejere m ekuru mmiri m ga-enye nwa m ọtịmeje nọtamere timeje nọtamere ọtịmeje nọkịta mkpọ timeje nọkịta mkpọ na-eje mmiri ma oge kuru mmiri nwa London base. I wait to one name. Over and then Nabia Macolande. No, my ira get it all. Oh, no, what you man become holy than I fall. Open but you man become a milli job for. I got judge and know what you put on mano. Monkey go walk, them babu go chop. Mega beat, Chimana Mebu, Chimana Mebu, Mewerenga, Jibari Maya, Ubana with it, Ubaka Manager, Colaboni, Tagame, Papa. And when you're like you go near Chai, or Sharamaga. Nse Chibado Okeke Omekana, one of Yala. The MDCO Siloja Integrated Services Limited is Shagalegon. The spirit and wine barrel, the supplies of Cubana. Cubana ever things and things fall apart. Watching it. And in the day grenade, and the
Aka. Book of Chukuna December. 101.1 FM. Real radio. Open what Jesus. Open their way. A different person. At that time, what running? A white boy on that canal. A can't go young. She's going to carry a liar. Carry a liar. She's going to carry a liar. Every secret door. Who can I win the one that would have a cow? Oh, yeah, who know my ama can't so good. Why? Oh, yeah, who know my ama can't so good. Why? Come on, no, what the man I did. He got in the stage and wrong again. Mana bajocha Sonye bulo mwe ya makatobu wae Hello wa ubandali ndali ono Onye toma jara tigo nye toma jaru nye soma Onye toma jaru nye soma Jonya bali to yoni koli Ajia konye Recession has turned to depression. If depression continues, but finally, Wali Janeta, Wali Janoga, Wanyambuta Songo, Alam Sampai, Wali Jandena, Wali Jandena, Wali Mejo Kongarama, Wanyambuta, and you know, Wanyakarema. You say you know Wanyambana, and you know Wanyakarema. Yego kwa nabo mama bana weze bia kwalo kwakokola he kwakokola ya kwala ni yo kwasa anye ye gala no kwayecha chititira alagaka anye ye gala no kwayecha he ugba no ro gbeja ba tontonto atira alagaka ya spe ugba no ro gbeja ba tontonto mama mi kugo ye je no kwawosa no kwana na boma no mulile mo oja ya pe Kraka. Oh, one father of one. A senior never stop. Adi Baba Karia Pakepa. Oh, no. Tirie Mangeri. I think Tirie Mangeri. Baba was the lame. Yomo. I used to take it and you got one and see no. Yama babasa oye bulo yama kaso kakra kaja oye bulo yama kaso yama lulu abemara biya sino teshino yama subasa lolo yama subasa yama ababa na wa pe gudole yama subasa yipiyeme tifuli obi yama subasa UPM kende mboma crack yame subasa ubana mweje jelechi yame subasa lolo yame subasa spaxi njako yame subasa spaxi aji mekele gela yame subasa
Ujenjeleje Ujenjeleje kujoba na weze mwafri kudawa Obuli bale Wati bele Nakambani be Akumona mola ya jina kena Yuma ila kene so Yuma ila My Honorable SSA to the Governor of Entertainment, Honorable Iruna, you're too much. Mana opuli gana piangwa. Ababa Nna Mixtape Papa Dola Onyoma Jamaica Jaku Dola Pound Zero Nunga Mega BTA Imotete no Beba Amanze properties The boy no Panga Elega Bojime Obe Mekakwa Bito Wantemase Obale Idila Mizike Kowazanyanya Obale Idila Mizike Kowazanyanya Yeza Kujobi Ya Lola Da Obale Idila Mizike Kowazanyanya Obale Idila Mizike Jesus Christ Engineer Chibike Ohale, my man, Ikaraka.
Professor Ugaga. Obale, idila miziki Kama bala. Onya metiye ajonya mowale. Yine ajaga mtodi be onye chibeleze enyi meme na yuro. Why now? Yine. Why are you doing? Anechozo ozele. Oya nganye mna size ya. Akali wa inecho jerini. Inecho ya wewe. Ya osambula mawe. Ya Mr. N Aluminium. Karaka. Uga ngafe budawaka. Ezanyo ezakujobile. Kujobile. Oju sekondo kawaka onye zachemo karela kemo. Onye zemekae. Obale, idila miziki tuwazanyanya. Obale, idila miziki tuwazanyanya. American Bell. Jamaica Jaco. Obale, idila miziki tuwazanyanya. Obale, idila miziki Apple. Ya kadri abacha. Abacha karabu. Emo wemma wo there was a I went here. And he got so bacha kwanya ke. Engo ni kompion. Mage bakocha gado maro. Akore zonye kande foto. Tinka. Oh lo. Nagwecheki. Igwetele. Hanya na baba maso. Nagwecheki. Oye na muna shiko. Oye na baka. Nagwecheki. Ifo bama necheki. Obale nega. Nagwecheki. Neji akalago. Nagwecheki. Oye na baka. Nagwecheki. Oya rura la machadane ya wosobia. Obana weze ajete nyeze. Anyone you get a wotuga. Dr. and Mrs. Ifanyoba. Sige Japano motala. Chemical oil. Ijapo yala. Ewe mwende ke westa ho. Chai. Yawa gidimba size. Nige kahe jema kamara jimu yawa. O Congo pingo. Mwe kwa nde ke walanga. Extra de banga chapia. Mwe soplos. Manakola hoka ya mapam. Ona oche. Owo gidaga. Oroge werotu ekwa. Wọ́n kọ́ fún mi asa Megan Juniors Abo se karaka amu anwarima o. Owo kera shower shop o chana amu anwarima. Keep popcorn la carrot gamu anwarima. Siria yare magemo utu maganda aga abora mbrana macha number ya tiri. Apo shega po la ya po yawe poka po na waya. Apo no se peperes. Yawe pokre po na waya. Ose plus
oseda ya wo osesesis Mama, you go come America, oh, you go come Omogwo there. Then, Papa, you go there for house. Let me wine and turn on your wash. Why you make Tom with you? Why, America? Onye kama ya ga-ebi onye ga-anọmene ọ ga-eme mmeso ọ ga-kwemego aga m amụrụ ya nwa maka pama ya mara ya na bijie moro ma mụ na ya ejima Mama tiga ụlọ m onye m galụ Awona monya bama ya mara o mama Awkwala monye maya gebi o nne Awona monye mgalu o neji Onye mjisege bapu mama o Ade Ezi wapurike Ade Eze Hong Kong Agolo bawa femi Onje jago kala Onje baba ne jagala Dika baba na Kile pese Utozi ako Ubena wezo buli bama febu dometi Abolu bama kama buli Biaji bekele Makida kwana mote kara kanete Agwatu mbeju Ubokoro Ubuli bama febu Jibeli mana Onye mara de maye Nde jakola Anya na poshi oseso Anya mono more maada Owo gera shower shop o chana chaga mo mare cheap popcorn that carrot ga mo mare Wogo jajon together na huna Sunday Wotola Look at that before And the Congo should get them proof for kids. Mano, Fukiato is complicated. The man to the zero and the Sarkina Granita. I need the regime in the man. I need the regime in the man. Shebawaka, I need the regime in the man. On the player. I need the regime in the man.
igwe kele chuma ogbenye chuma eji emere anyị nyere mma ololo ekele m chune obulimba nwafe kudawa onye Ababa Nna the vice chancellor mekele ji chioma nyemolu mejago egwu Chineke nara ekele mekele Chineke keri Lisa daluo Lisa ololo Chukwu manze nne m Chukwu manze nwokọma Asama baneto kele Chineke keri kele maya o kele ya makomo mama de na kele na nyere onu na zema na teta Chukwu makele Chineke kele mama ya kana maka ko ja trenago mi ja trino buli Chineke keri bekenu wa ye were mmanụ aṅụ chiri shuga ya shiri nwa sakari do ya were bọtara alewa ke jam onye ndị na-akpụkọ nwa ya n'ụbọchị anya good thing is good anyere mma o n'ọma n'anya gbara ndụ ori yo ma dende ya ma ịtara ala ma Chineke si anyị go into the world and multiply to show me what you ratings and tense si anyị forward ụba na nwa fe ụda ye onye m ji gwu egwu aga m ahapụ ebe chi ga-ezete m ebe ọrụ ka mgbochi ka Chief Wakale always akụni shobike ebe eji gbagbuo one ya bazuka piam Oji Visa na Motemo the director ASJ Football FIFA license agent I am the CEO brother My city player I'll delete Wakale Arsenal Football Club Umo Jaumerezi Umo Wakale na Biajola Chineke Agozela Nuwo Ele Chineke Keribe Mega Piti Kele Chineke Keribe Oje Mobi Oma Yuna Yale Marie Yuna Mijulo Yimo Ife Kole, Ife Go Communications Ubana Mwesekile Ife the managing director Titanic View Hotel Titanic Heaven on Earth Ogarela Gemai Reality music we patch It is a necessity to get money. To have money. It is a necessity to get money. Money good Only Maggie no Luanga Urokoro Biamanahi. Get school for him. Money. Passia. Get it on a long one. Get cash. Get money good.
Gamaka. Ababa your money answer it all things. Ya we break it. Oh no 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 no. Ana una chapamaka. Oja kwe Ababa Nna na una. Gamaka. Ana pratika ke kwa kaya kwa na kwa jocha. Oja kumemba. Akuweju kanjo were na nona. Debe ke sigi wo anambara ni anota. Woma shibata kifuwa Latino. Latisha ye. Woma shibata kifuwa Latino. Oh, dara. Money is good. Woma shibata kifuwa Latino. Give her cash. Woma shibata kifuwa Kenya. Latino. Mioye. Oh. Rento makakoye riko palamu. Kinu nelu waga Joko ya mode joko. Kaba egorim. Ropa no yorim. Kaba moto kalu. Hana hona. Ya wone. Ya keu. Yokolada. Oh ine. Majone jisia pamaka. Oja kuwemba jana hona. Oh, hey gamaka. Akamaka nelu wale. Oja kuwemba. Ababa Nna Mixtape. Aja konyonya koyo. Neli ti music tana ya dobala. Hey gamaka. Yokolada. Osele. Eni me onyamage we owo. Ana wona joja ka hunwe mbebe. Naira. Enwere were nde ka arego. Rand. Nderi ochudo nnem Ya ya. money. Timu made na baso moka male. Agada eme kuku nnemle. Babu bomenyele nwokama. Ababa Nna Mixtape na koma. Onye chọrọ ịra ụra ya pụrụ ka onye O mara na kare mu na ya ya Oti moje moje nnem. Ababa Nna Mixtape lege na groma ile. Kalaje jogu nnem. Wafe budo nwoko mari ma Ababa Nna Mixtape lege na groma. Achimogare lege ma nwebudanye US base. Chief Louis Nwasu Papa Dog Achimogare lege ma. Ojuku kema kolam. Wafe bume Ababa Nna Mixtape so bande kanba. Ina da fara nile. Edu intesi bịada ọkpala. Nne onye si Oje ijọ dị mere na ama ọ ọjị. onye nkọ. Ya hụ m yara ịgba. Agụ ji ebe nne m. Prịnsị nke na nwoke ọmarị ma nwoke nke ka nwaanyị mma ewe. Ezi aha ka Okorobịa Igbo mendere mma. Ababa Nna Mixtape lege na grọma. Eji enyi gaja nwanne ọ garela gị mma. every nurseman Gwa ya mma. Dr. Eze Nduzegbu. Oburu ụzọ ịwụta Okwu n'ụzọ nwoke ọmarị mma. Ababa Nna Mixtape lege na grọma. Ande kraka fonde kraka. Onye chinyere sisi ya rima. ya waya atake braka sheba everything. Money is good. Oja ka umbewe. Oja kumwe toke. Ibra money. Ibu chukwu emeka. Ala nsojoma. Ike mbo suama. Onye si kraka. Otokro member no. Onye si aka shi kraka. Chairman CEO Siemens Construction Company.